Una kpọchikwana obi udo tata ọ bụrụ na anụ ọnụ ya una kpọchikwana obi unu nekwasị Chukwu anya mmụọ ka dịrị gị brother sister me nekwasị Chukwu mmụọ ka dịrị gị mama papa maka onye gbabara na Chukwu n'ihere adịghị eme ya ma ncha maka onye gbabara na Chukwu ụwa ya akarụ ya mma ya mere jisi gị brother sister mommy daddy bịanụ ka ijenu n'ebe Chukwu anyị nọ maka na ịdabụ ya n'ime Chineke ọ gọzie ga-agọzi ịdabanye n'ime Chineke onye ga-akacha nwee na-arịọ ị na-achọ nwa mee ya obi gị negede Chukwu anya ị na-achọ ego mee obi gị dekwasị Chukwu anya gwa m ihe ka ị na-achọ n'ụwa n'ọbụ gị Jehova na-enye ya gwa m ihe ka ị na-achọ n'ụwa nke ọ bụ odogwu karịrị odogwu na-enye ya ọ bụrụ na ịnụ ọnụ ya bika kpọchikwana obi gị ewo ọ bụrụ na ịnụ ọnụ ya dede m akpọchikwana obi gị ewo ọ bụrụ na ịnụ ọnụ ya asịrị m gịnị tata ọ bụrụ na ọnụ ya ịnụrụ ọnụ ya akpọchikwana obi mee obi gị nabata Jizọs maka na ịnabata ya ọ dịrị gị na mma akpọchikwana obi ị ma na o nwere mgbe ihe na-esiri m ike n'ụwa mgbe ọ dị ka ma m ga-aga eyi ụmụ egbe ikpere n'ala nabata Jizọs wee si n'ebe na-ekpofu ahịhịa bulie nwa ogbenye elu ịdịgene mmadụ ahịa ka njọ ya dị imere ya ihe ọ na-achọ Chukwu okike nara ekele m onye buliri m elu maka na ịmara ka o si dịrị m ya mmiri ji chọwa obi m chọta mkpụrụ obi m echi m maka na m nụrụ ọnụ gị nabata gị ịgọzi akara aka m si m gawa n'abalị ka o wee kwuo gị mma n'ịga anara ya ị na-agụrụ Chukwu egwu ị na-agụrụ Chukwu egwu sọsọ egwu ọ na-anabata bụ egwu eji ezi obi kwuo ọ bụrụ na ebi n'ime mmehie na-agụrụ Chukwu egwu o nwere ihe ọ ga-eji ya wee kpọrọ mana nke ọ na-anabata bụ onye ji obi ya tata ọ bụrụ na ọnụ ya ịnụrụ ọnụ ya akpọchikwana obi menye obi gị menye obi gị sabụ obi gị ka o jiri gị gbara ngwa ọrụ akpọchikwana obi ebe ndabere m bụ Jizọs
ọ gbasara aka n'elu obe si gị bata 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 gị nwere onwe gị bata bata ka ọnụ kwuru njọ kwe mma bata bata ka ọnụ akọrọ gị wọrọ gị ọchị maka na mgbe o tiri ọkụ siwo n'elu obe ihe ọ kọwara bụ na onye gbabatara n'ime ya na mkpa ya niile agụsiwo taa ọ bụrụ na ịnụ olu ya akpọchikwa n'obi gị gị nwa agbọghọbịa nke na-eme piom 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 meghepụ obi gị ka ọ dịrị gị na mma gị nwokorobịa nke na-akụgharị akụgharị meghepụ obi gị ka ọ dịrị gị na mma amara m na ọ tega ka ọ dị njọ mana ọ ga-adị mma ma mgbe ị nabatara Jizọs na ndụ gị Jizọs bụ ekwesị ọgwụ Jizọs bụ ekwesị ọgwụ were ihe mere Jebezi mụta ihe mgbe Jebezi na-ekwugharị n'ime ụwa Jizọs na-eburu ya agha mana ọgbọ gbusere ikpere n'ala chọba Olisa ọza ya ekpere mana mgbe ọ gbusere ikpere n'ala chọba Olisa o menye eze Jizọs anyị mara mma tata ọ bụrụ na anụ olu ya unu akpọchikwana obi unu tata ọ bụrụ na anụ olu ya unu akpọchikwana obi unu tata ọ bụrụ na anụ olu ya eya akpọchikwana obi nwanne m nwoke nwanyị gịnị ka ị na-eche gị garụ nso ebe Jizọs anyị nọ nabata akpọchikwana obi Chimumwanya oh chimumwanya ọmụanya chimumwanya oh chimumwanya lenu chimumwanya lenu chimumwanya lenu chimumwanya lenu chimumwanya ihe kara m obi nne n'ụwa bụ na Chimadi gara rụra ihe kara m obi nne n'ụwa bụ na Chimadi ga-anwụ anwụ ọ na-amụ ya na-eche m nche mgbe ọ dị ka dada ga-chukwu dumeje ụzọ mechiri emechi o meghere ụzọ m ma mgbe ọ dị ime m Chineke nwa ya na-eche m o kweghị ka ajọ onye merụọ m arụ o kweghị ka mmụọ ọjọọ tie m ihe karịrị m Chukwu okike esekpuoro gị kpọrọ gị si n'ala o nweghị ihe yiri gị n'omume
Onye garije n'elu mmiri
mancha ebe nna m ukwu bụ ọzọ n'elu ụwa ebe nna m ukwu bụ ọzọ n'eluigwe mụnwa na onwe m bụ ọzọ nchawa ebe onye kere m bụ n'ọzọ n'elu ụwa ebe onye kere m bụ n'ọzọ n'eluigwe n'ala mmụọ nọ bụ ọzọ mụnwa na onwe m bụ ọzọ Chukwu anyị bụ onye ọ bụ ọzọ nchawa mee Chukwu anyị bụ onye ọ bụ ọzọ nchawa mee Chukwu anyị bụ onye ọ bụ ọzọ nchawa mee ndị agbọrọ ọzọ nchawa gbarụ m egwu Fada Richard ezi oyi mụ bịa gbarụ m egwu ọzọ Fada n'ebe ji bịa gbarụ m egwu ndị echiri ọzọ nụ Fada John Cross gịnị ka ị na-eje ka ị gbarụ m egwu a mụọ ya si egwu maliwe gbarụ m egwu maka na chi gị mụọ ya n'elu ụwa nọ n'ime ya eyi dị iru nna m gbarụ m egwu a fọm lid gbarụ m egwu oyogo kachi nwanne m gbarụ m egwu oyogo ọ dị n'aka nwanne m gbarụ m egwu oyogo odegene Ifeanyị Nkala gbarụ m ya o Daddy Okwe Nnamdi Ezeonye m gbarụ m egwu a egwu ndị echiri ọzọ ebe chi anyị bụ ọzọ anyị niile bụ ọzọ Divine Praise Singers na ịbụ ọzọ maka na onye nna ya bụ eze maka onye nna ya bụ eze n'ụwa onye nna ya chiri ọzọ n'ọbụkwa na ọzọ ọzọ nchawa ka anyị niile bụ n'elu ụwa ihe adịghị aka anyị ma ncha ego adịghị aka anyị ma ncha onye bi n'eluigwe were ụwa mere mgbe gbakwasị ụkwụ ya bụ nna anyị niile uche eji asị egwu gbarụ m ego dị mma Mommy Jesita gbarụ m egwu dị mmanụ Omema Mrs. Sinamani Chukwu anyị bụ ọzọ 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 agbarụcha anyị egwu dị mma ihe oyoko ihe oyoko ihe oyoko ihe oyoko Chukwu anyị bụ igwe na-ezere ọra onori ihe nori ihe nori ebe ụmụ ajọ mmụọ ka anyị gbarụ ya egwu dị mma eyi habam habam sawam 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 segei sawam segei tia segei siga segei siga siga tia so Barrister Chisom bụ ọzọ Izuchukwu Nnamani ni ọ bụ ọzọ anyị niile bụ ọzọ n'ụwa onye anyị na-efe bụ ọzọ mụ onwe m ịma
Emmanuel bụkwa n'ọzọ nụ maka na Chukwu anyị bụ ọzọ ọzọ nchawa ya onori n'ime onye kechara mkpụba m n'ụwa si bụ gaba n'mba niile ziwe ozi ọma ya imere m ọzọ chimara obi m imere m ọzọ amama amasị imere m ọzọ agụ dị eluigwe imere m ọzọ chimara obi me Chukwu anyị bụ onye ọba ọzọ nchamame Chukwu anyị bụ onye ọba ọzọ nchamame Chukwu anyị bụ onye ọba ọzọ nchamame hey